mma mmanụ ndị Igbo mma mmanụ azụm nke o chiri ya zere ihe na-eme mara ya ahụ azụm gbagoro mịara mmekwara nwunye di m wee na-asị ọkpa anyị na mmanya na mma ọkpa anyị na nje ya na njọ egbebere ugobere nkesa ibe ebe na nkukwu ahịa ọchọ oke onwe ya na-ada nwa ọkọ na nwa ewu ọsọ n'isi anyị na-awa aja ya were nke chụọ osisi ọbụla hụrụ anya atụ nkwu ofe efebiri ya ọdụ obodo ojetawa ya n'okporo ụzọ wee na-asị ka ọ nwa tiere anyị ka o si tiri ibe anyị ka maka nke anyị kakwuo nke ha mma ise ise ise. Ụmụnne m na ụmụnna m abịakwara m ọzọ. Onye ọmụ Idrisha na-ekwu nke eji gọvanọ were mara gọvanọ na-ahụ ama n'ala Aba, gọvanọ na Muibi n'ala Lagos, gọvanọ na Malaysia. Ụmụnna asị nka m wetakwala unu ọzọ maka na onye amara ife a na-arụ ọsọ na ọ dị izi ọ dịrọkwa izi dịka unu si ahụ ya ka awụ mmanụ nri ọ Naijiria ka esi ebugote Malaysia a na-agba ya na kan na-elesi maka ndebe anyị ndị na ọ na-adị mma iji ngwa nri ndị Naijiria were esi nri n'obodo oyibo. So onye nje wetara unu ya maka ndị chere na ọ dị izi, ndị fere na ọwụ abịa Malaysia ozugbo buru ego naba. Ekwukwere m ya na mbụ ọ dịkwa izi mana ya ajụzi m si ka ebe o si wee dị izi. Ebe o si wee dị izi wụ mana nwekwa ebe ọ dị izi maka na onye na-atụgodi ọrụ mana ịmụ anya abalị ahụ ihe ụmụazị nwa onye bịara ịtụ ọrụ onye tụrụ ọrụ ime abalị ọsụhụ mgbe ahụ ọsụhụ ha mee gịnị continue kwe maka asị if you try you no succeed, you try again, then I continue na-atụ ya wa ọrụ. Then when ndị bịakwa anụnụ si na ịtụ ọrụ na-egbu oge na ọ ịzụ ọgwụ ha bịakwa bido zụwa ọgwụ. Ụfọdụ succeed, ụfọdụ succeed, ụfọdụ nọ n'ime nga na-ekwekeri ya na-ata ụfọdụ njọ ha. So ụfọdụ kwanụ butekwere na ya wee ego butekwe n'anụ oge ụfọdụ jikwa mepụta ihe a na-afụ anya, ụfọdụ kwa onwe isi so ọ bụrụ ka o si wee dị mana anyị onwe anyị gwiri si na ọwụ nwayọ nwayọ ka anyị na-eji aga maka na ndị Igbo si na oje na nwanyị ada emerụ arụ. So anyị ji nwayọ nwayọ na-atụtụ ya wee ego maka sị na ntụtụ ka eji atụtụ ju akpa ya were nwayọ dịka na mbụ egosiri m ụlọ ebe m na-agba ngwọ. Ndị ụfọdụ ndị chee ma egwuregwu kwụrọkwa egwuregwu ọkwa ril ọkwa nke wee eziokwu nwanne. A na-ele mmanụ nri n'obodo oyibo a na-ele mmanụ nri n'obodo oyibo na-ekwe galọn ya ebute na galọn from Nigeria agba ya n'obere kan maka ndị obere aka maka ofu onye ama nzụrụ n'ụwa galọn jedowe ebe were na-esi n'elu ọwụ eme ife dị a ọwụ agba ya n'obere kan ndị mmadụ enwee ike na gafere na ya na-arụ dị n'izi. Agba ya n'obere kan maka ndị obere aka ha enwee ike na-azụta n'ihe nghọtago ndị a 10 ringgit 10 ringgit da 10 ringgit. So e nwere ndị nnukwu kan a na-agba na ụdị kan ya na ndị nnukwu 1.5 liters they are 20 ringgit. That 20 ringgit they are 10 ringgit. So ọkụ unu na-afụ ya maka na onye ya wụ ọhụm na Nigeria nọ na-achụgharị nke o kidnapụ m
ọ na-achụgharị nke okiji na-apụọ m na agara m Malaysia jee bute ego mbute nwanne ịhụkwa na Naijiria hapụkwa m aka ihe m na-arụ adịghị izi ihe m rụrụ kpata ego adịghị izi o wee hụ m tacha afụ na-ere mmanụ na Malaysia mmanụ nri nlewe elecha mbata Naijiria chụgharịba nke ikidnapụọ m kwanyere na onwe unu ugwuo ọwụ onye ahụ na-abịara obodo oyibo na-azụ ọgwụ akpata ego ọwụọkwa onye ahụ na-abịara obodo oyibo na-atụ ọrụ akpata ego enwere ndị wetụrụ obi wee nwaanyị na-achụ ya were nwayọọ nwayọọ na-achụ ya na-epe ikie ịghọtago believe na Chineke onye okike ya agọzi ha ndị otu anyị dịka nsogbu unu na mbụ anyị wụ ndị otu mkpụrụ amụ anyị enweghị obi nwee m obi eji azụ ọgwụ ma ya fọkwa obi eji atụ ọrụ na-ekweghị egosina m unu ebe m na-agba ngwọ nke a mmanụ nri biko kwenu ọkwa ha mbata na Naijiria bụ iri ego m ofu ndị abịa si na EFCC ha achụgharịba m ebe ka m si bute ego na-ekweghị ọkwa camouflage onwekwe ihe dịka camouflage onwekwe ihe dịka camouflage na-ekweghị ọkwa shedi mo ebe m na-ere ngwa nni m si Naijiria bugote mburie from Naijiria ebuga ya n'airport emewe bill by cargo ebugotere m ihe Malaysia anọrọ m ebe a na-atụrụ ụwa mma ka ebelive m n'ụwa mgbede ka mma onye ọdụ ọsịsọ na-anwụ ọnwụ ngwa ngwa ọ dịghị m ọsịsọ ana m achụ ego n'ike achọọ m ka m bute n'ogbe ka m bute ya ofu mgbede na-ekwenye ị na-anya na ihe ahụ ka m na-emebe finish ya ahụ Coca-Cola nwanne na Coca-Cola abụọ ka ị chọrọ ya gaziere gị nwanne ọ na-egwu so unu na-afụ ya ọkwa ife a ka m na-arụ n'obodo oyibo adịọkwa m ezu ori nke m ji agba ama adịọ m azụ ọgwụ nke m ji atụ ọrụ I believe in God. With God all things are possible. Ebe ahụ onye ọsọ ruru mụ onye ije ya erie gbara jee nwanne eji nwa ya abịa nwa ebe mgbe eje ada achọ ụwa n'ike na nna mụrụ m ka dị ndụ nne mụrụ m ka dị ndụ so onwe ihe mụrụ reason mụrụ m eji anwụ ọnwụ ike. I don't see any reason that will make me die early. My father still alive, my mother still alive, so I also want to live longer, to see my children see them growing. ụmụ m ebe ha na-eto ọya obi aṅụrị ụwa nwanne na njere zụọ ọgwụ bute ego ndị na-emekwa asụ ọkwa m unu na unu kwụsị unu ka ọ gbasara maka ụwa ihe ọhụrụ onye disaidịrị ya na-eme mana nwanne saịdị nke m achọrọ m ya nwanne ndụ a na-atọ ka shuga ọkwa ịfụrụ ndụ a ọ na-atọrịkpọ maka nwanne ọwụ na ndị nọ n'imekwa gị ife ha na-afụ ịmada na ọkakwara gị mma na ịnọrọ n'ezi ikuku ndụ a na-ekuto gị ọkakwa mma na ịnọrọ n'ezi soro gwa abụchimonye soro m onye gọvanọ soro m na-agba mmanụ nwanne hapụkwara ndị mmadụ ruru na elu ruo unu ana na arọ manshọn na enwere fọdekin na Port Harcourt nwee na Owerri nwee na Lagos nwee na Enugu nwee na Ọnịsha nwanne nwere ihe no problem chi nke gị fo ka onye ube ruru ya lachaa ọ dara gị nwanne ṅụrụ aga m eso maka na nna m nọrọ m ụwa nyegbuo na nri agakwa m ego maka ego jetie igwe na-achaghị acha ọ na-agbụcha aka ọ bụghị onye ọbụla ka ọ na-agaziri onye ọ gaziere ya ekene Chukwu mana nwanne onye ọbụla nwere ebe ya na chi edere mụ na chi m dere na ọ nwayọ nwayọ ka mma na-eji aga adaọkwana nwayọ ka m ji aga nwanne m na-afụ ya ị na-afụ ya ọkọkụ ya dị ihe a ọkọkụ dị ihe a kọkụ okwuchie mgbacha ya na galọn ewere m kọkụ ya ọgwụ sil kpam tie kpakam taitia ya kpam hụ ya all sealed one so onye ahụ na-akpụpere na-eme n'aka akpam ya all sealed one esilie m ya nsilie nwanne akpọkwa m ya na kanta m ahụ unu furu were nwanyị na-ere nne ka ihe chọrọ alamobita ọ dị ya nwanne alamobita nekwe one by one alamobita na Malaysia ị mara na-arịa na Malaysia Nigeria ka nsị buru ya bịa ngwa adam nwaanyị ngwa were enye ha so ọwụrụ ya ọwụrụ ka o si wee dị biko nụ ụmụnna biko ana m asị unu biko onye ọbụla were ya nwayọọ
ụwa na-atọkwanụ ka shuga na ka ibute ọsịsọ na n'oge ọ dịkwa mma nwanne chekwa ya eche ebee ka ịgba eje amakwa m ebe ịgba eje chekikwa ọfụma chekikwa origin gwanye m nye m ka ndebe nke weta origin ije ụwa transfer ọkwa origin nne m ngwa na-ekwe ada m nwaanyị ada papa nne je nye ha origin so were biko ụmụnna biko nụ ana m ayọ onye ọbụla n'otu n'otu biko unu wetuo obi ụwa na-atọ ka shuga nwee ebe anyị gba eje maka ihe unu aghọta ha ụdat na onye nọchakwa ọna bịarịkwa ọzọ bidokwa ụwa n'isi mana ụwa nke ọzọ iyi abịa dipendịrị n'ihe mere na ụwa nke a na-enye bịara na maka unu na-echekwa na ọya nwụọ na ọgwụ mba ọwa anụ ahụ a iyi na ike gwụ ya ọ na o mejuone iko ya ejune o jewe mkpụrụ obi ga-eme gịnị apụkwa ejekwa mụkwa gị ọzọ ị bịakwa na nwatakịrị bidokwa n'isi were memori ọzọ mgbe ahụ unu ahụ ị rụrụ na ị na-azọ ị na-achụ akụ na ụba ka ị rụọ ya n'ike ichefuo ya ego niile ahụ ị nwere na akaụntụ n'alụ nke ụdị nke a ofu 1 so ego niile ahụ ị nwere n'ụwa ichefuo ya amazi ebe bank akaụntụ gị dị fọdeki niile ahụ ị na-esi ọnwụ gbagba na-egbu nne gị na-egbu nna gị na-egbu ụmụnne gị na-egbu nwanne gị nwaanyị na-egbu nwanne gị nwoke one coke so ọ bụrụ ya sorry nọ na nnekwu ana m elekwa ahịa ma ịghọtago ka o dokwu na ya na ihe kwuru ka a na-eme so ego niile ahụ ị nwere bank akaụntụ gị ahụ niile nwanne memori ahụ iji wee nwee ihe niile ahụ o soro gị anụ ahụ anarie enyi ya niile na oreta ọna den bịakwa ọzọ ihe maka ọrụ anyị nwanne ihe a na-eme n'ụwa ahụ rotate ka a na-eme ịnwụ anụ ahụ anwụọ ihe niile ị nwere n'ụwa ichefuo ya maka ịma mbụ ya n'ebe ọwụna den ị ga-bidokwa n'isi ebe ọzọkwa dipendị ebe a mụrụ gị dipendịkwa n'ihe ị metere na nke ahụ ị nọ ya vitamin ebe ọzọ ya amụ gị ọwụ na ị kpatara ego bọsasịa ya anya abụọ ya kara rie ihe gara ka o wee wụ na ibi ụwa ọzọ amụ ego ebe ihe ebido taa ọfụ ka ịfụ ka o si adị ọwụ na amụrụ gị na ebe ndị ọgaranya ịmaghị uru ọgaranya amụrụ gị na ịbara ị na-emegide ụmụ ogbenye na-eme ka ọwụ na ọgwụ awụ eze gịnị mana ọgwụ a ka a na-aya ịpụta ụwa ọzọ amụọ gị na be ogbenye ka ihe ụtụkwa n'ihe ogbenye na-ahụ dị na ọkwa nna ewu Coca-Cola ka m bịakwa na ụmụnne dị na ọkwa nna iwe ogbenye mana nnemechi ụzọ ahụ mana ibiri ezigbo ndụ amụọ gị ọzọ amụghị gị na be ndị ọgaranya ka imetụkwa enjoyment otu ụwa si wee dị mana o vitamin kwere ebe ị chọrọ ije ọwụ na ị hụkwara ebe ahụ amụrụ gị ma ọ bụ ogbenye ma ọ bụ ọgaranya ọwụ na ị hụrụ ebe ahụ amụrụ gị n'anya inwebe gị vitamin laghachikwa azụ ebe ahụ ezinụlọ ahụ amụrụ gị so ọ bụrụ ka o si wee dị biko na ụmụnne m ana m ayọ unu biko na ka anyị were na nwayọ na ụwa awụ nnọọ ụwa awụkwa na onye jecha ochigha ijecha echigha mana ihe duzi na ya na mgbe ahụ ihe echi ya azụ ihe niile ahụ ị kpatara akụ niile ahụ ị kpatara ebe a na nke anyị bịara abịa nwee ibunye eje ebe ahụ na ihe edokwe ya na jebidokwa ụwa n'isi so ọwụrụ ya so ana m ekele unu ọwa onye ọmụ Idrisha nke eji Idrisha Central Behad na Malaysia wee mara mana nwanne mana ndị Igbo si na-ada anụ ofu ebe ekiri mmọnwụ ịghọtago esikwa ebe a weta esi ebe a weta acha ka ọ ya ọ na wụrụ ihe kwuru ka a na-eme maka anyị nọ into shipment anyị na-eship to container na Nigeria otu ihe ọwụ na ịzụrụ na Malaysia ihe ọwụ na ịzụrụ ịchọrọ ibu na Nigeria nwanne ebute na kọmpanị m ka ama as Idrisha Central Behad nke na Jarankapal na Klang ka ọ dị Jarankapal so ibute ya ebe ahụ nwanne eloduomie na kọntena bugara gị ebe ọ na-echọ na Naijiria ebe ọ na-echọ na Afrịka ebugara gị ya mana nwanne ka m na-eme nke ahụ kwa ka m na-elekwa ngwa nri ịghọtago maka ejighị okomoko mara m nna m adịghị okomoko nna m adịghị eme okomoko so ihe ọwụna ihe enye m ego n'ụzọ kwụ ọtọ ọ ihe m na-eme mekwa aka m ọ dị ọcha nwanne ọ dịghị oji so ihe ọwụna enye m ego n'ụzọ kwụ ọtọ ọ ihe m na-eme ma ya nwụrụ dat na nnakpu ụra alahụ ụmụ ụra ka ụmụazị so nwanne uche gị dịkwa ịghọtago gịwawa onye
na-eche na ọ dị izi ebe ọ dị ọkwa izi nwanne ọ dị ọkwa izi mana Chineke nna na-anọnyere ndị nke ghọtago Chukwu okike abịa ma ọ na-anọnyere ndị nke dịka o si wee nọnyere anyị maka anyị sikwara ndị gba aka bịa Malaysia nwanne mana anyị na-enye Chukwu ekele n'ụbọchị taa maka o mekwara anyị were ndidi dide ihe were ndidi na-eso ụwa Chineke ma na-agọzikwa ya ndị ebelivkwe na ọ ya agọzi anyị karịkwa dịka anyị tụwara ya n'oge na-adịghị anya nwanne ude dịrị ụlọ nke ọnụ onye na-eme ya mara ya ahụ ịghọtago so maka nke a na-eme na ọ maara m ahụ nwanne ọkwa ịrụ mmanụ a na-agba kwerụ ngwa ndị a na-ele nwanne ọ maara m ahụ ha so ọ maara m ahụ ya gazie nụ daalụ nụ ka ọ dịkwanụ mgbe ọzọ anyị ya anọrịkwa mana ana m agwa unu nwanne nụ wetuo n'obi ụwa wụ ofu mbịa ịbịachakwa nka ihe o ji bụrụ ofu mbịa na memori ahụ iji bịa nka ihe eji ebi ọzọ nwanne ya ọrụ ị na-eme n'ụwa ka ị nọte aka n'ụwa bịa ogologo ndụ ka ị nwee kelie akụ gị hụkwara ụmụ gị hụkwara ụmụ gị ọ ya anyị na-ekwu ya gaziere unu ndewo nọ